Dalụnụ ndị be anyị. Ndewo n'Igbo nwe m. Igbo kwuru n'okwu wee sị na akpa ya akpa wegaba nta egbu anụ enweghị aha. Chetakwa na onye atụrụ iru kọwara ya bụ na ego eji lụọ nne ya lara okpurukwu. Ka ọ dị ugbu a tata ka na-ewetara unu mmemme akwamozu nnukwu nna anyị bụ Chief Sir Dennis Mmeme Akwam Ezeliora. onye nke so na otu Knights of St. Mulumba ma bụrụkwa onye nke a na-edu Ichie Chikeluba 1 na obodo Amesi, onye nke gbara afọ 19 na ofu. Ela mmụọ n'abalị 11 nke ọnwa Febụwarị afọ abụ 2019. Ọ bụ ihe inye Chukwu ekene na ezigbo ndụ o biri tupu ọ nwụọ. Ọ mụtara ezigbo ụmụaka ndị ọzọ pụtara n'ịtụ egwu nke Chineke. Tata anyị nọ na obodo ya bụ obodo Amesi nke dị na kansụl ime obodo Agwata n'ime steeti abụ Anambra. Na St. Joseph Catholic Church Obinato Amesi. Ndị unu na-ahụ n'ihe onyonyo unu bụ Onyekachukwu Ugochukwu. Abụ m Ifunanya Okonkwo. Cheta na ọ ka bụ n'ihe mmemme Anambra Social Diary nke anyị na-ewetara gị na ABS TV Channels 24 ya na 113 na Star Times. Anyị yaba n'ime ụlọ ka anyị fụ ihe na-eme n'ụlọ. Apụnakwa maka na anyị ka na night stay. Emetụkwana ihe onyonyo gị aka. E kwuru okwu wee sị na afọ dị mkpa afọ ogologo imi ya. Late Chief Sir Dennis Mmeme Akwam Ezeliora, Ichie Chikeluba 1 na Amesi, bụ onye amụrụ n'afọ 1928 na Obinato Village Amesi na gọọmenti ime obodo Agwata na ezinụlọ ọchịaka Umeakụka Ezeliora na Unyeakụ Ezeliora, ada ndị be Ọkwarụba nwụgoro anwụ. Ọ gụrụ akwụkwọ mbụ ya na Ugwuntiji Egbe Primary School bụ nke dị n'Akpọ n'afọ 1947. Ọ mụrụ aka n'aka Maazị Leonard Nweje n'afọ 1948 n'Ọnịcha. Chief Dennis Ezeliora, nke o ji wee bụrụ onye nke a ga-atụkwasị nwa obi, nwere akọ na uche azụmahịa, mepere ụlọ ọrụ ọgụrụ Dennis Ezeliora and Brothers, ma bụrụ nke o ji wee nyere ụmụnne ya niile aka tụmadị onwe ya n'ebe ọ metara agụmakwụkwọ, ahụike na ọdịmma ezinụlọ. Azụmahịa ya bụ ibubata ngwaahịa nke dugara n'ebe dị iche iche na mba ụwa. Ọ nụrụ Oriakụ Virginia N. Ezeliora, ada ndị beduru n'afọ 1963, mana Chineke gọziri ma nye ha ụmụ 7 na nwa ya ruru 15 n'ọnụọgụ, bụ ndị nke ọ zụrụ n'egwu nke Chukwu. Ọ bụ onye nke nọkwazi n'ụka Katọlik ma bụrụ onye nke na-ekpechi roziri ya anya, na-agakwazi ụka ụtụtụ gbanyụ tupu ọ dazie n'ọya. Tinyekwara na ọ nọ na ogo ndị nke 4 n'otu Knights of St. Mulumba, bụrụkwazi onye nọ na-elekọta otu CMO St. Joseph Parish Amesi anya, nakwazi otu ndị ọzọ dịgasị iche iche bụ nke ọ nọ n'ime ya. Na obodo ya bụ Amesi, o so na otu kansụl igwe ma bụrụkwazi onye isi nyere otu ọgbọ ya bụ nke akpọrọ Ife Adigo. Tinyekwara na ọbụbụgo onye isi nke otu AIO na ọtụtụ ọkwa ndị ọzọ dị iche iche bụ nke o jigasịrị na Amesi n'oge ọka dị ndụ. Ọ nwụrụ ọnwụ n'abalị 11 ọnwa Febrụwarị afọ 2019 ka ọ ghachara obere ahụ. Ndị be anyị ọkwa nọ a na-ekwu maka ojije, a na-ekwu maka ụna. N'ihi nke ekwesịghị igbu oge n'ihe ọwụna. Ugbu a bụzi oge anyị ga-eji wee donye arụ nwanne anyị nwoke bụ Chief Sir Dennis Mmeme Akwam Ezeliora n'ime ini. Anyị ya aba n'ime ka anyị fụ ka ya bụ ihe ga-esi aga, mana echezọkwana na adọnyesi arụ ya n'iyi, ndị enyi, ikwu na ibe na ndị niile hụrụ ya n'anya ga-abịara ezinụlọ a mgbaru.
ngwanụ ka anyị gaa n'ihu n'igosi gị nke a na-emetụta n'igwe onyonyo gị aka ka anyị baa n'ime Mmeme Akwam Ozu Ezeliora wee ike nọ n'ili nke a wee ike na ndokwa ka ọ nọrọ na ya ruo mgbe ị ga-efulite anya ya ihe gị onwe gị bụkwa mbilitere ọnwụ na ndụ mee ka ụlọ ọkụ nke ihu gị niile dị ebigoro nyere igwe gị onye na-ego na-achị ebe onye nwe anyị ebe ọ masịrị ịkpọrọ nwanne anyị Denis Ezeliora anyị na-adọnye ahụ ya n'ala ka ọ laghachi n'ebe eze osipụta anyị na-eme nke a n'ihi ọ masịrị Chineke ike niile isi na ndụ nke a kpọrọ nwanne anyị ya Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilite ọ bụkwa onye nke bịara ka ahụ anyị dara gba mbọ owuwe ihe nke ya bụ sọ ihe n'ihi nke anyị na-etinye ahụ nwanne anyị Denis Ezeliora n'aka Chineke ka ọ nara ya n'udo nke ya ma mekwa ka ahụ ya bilite ọzọ n'ụbọchị ikpeazụ Manusia berapa kain arok imere mana dia dan bomor bagi amalu ya imere itu cekir kepana kota panahu dari media kita bomor bagi menawa esi okupan dia di peran nanti ini perano mereka bagi sepuluh tuan jika nanti mus menawa so kain arok sas kena Kristi konyawani nyai mikir bigabi konyawani kantor bidang Ezeliora, kantor Mmeme Akwam Ozu. Biko tukuena ria kwar makomu kemori bogida Ezeliora. Kanina chetambo nile no kwafyomu kanye na biawone nso. Biko nyari ya maragi kwa makoko chipaza utani ndele mambo nile. Komu ndele no kwa kudani. Kama kanina chencho ganile kaga mbona ni Qur'ani kanina Kristo kanina ngulia bebe stana Kristi kwenye mali
This sword was the symbol of the weapon your late father used to defend the states in the Catholic Church. Your father has finished the battle of faith in this temporary war. He hopes that this family will emulate his exemplary life to enable them to inherit that kingdom of God, which is the target of all the battle. We expect you to close the battle, written in our order, that is the minds of the late father. The handing over of this sword to you is a proof of encouragement for you to continue the grace, both physical and spiritual. The order is willing to welcome you into the order anytime, if you wish. So accept this sword, while we pray to God to guide you and give you courage to emulate the exemplary life of your father, of your late father, with ask this through Jesus Christ our Lord. Amen. No more for you. Take it easy. Amasai Ozugbo, Parish Adaizo, Ego Masikana. Dịka nne ezinụlọ a keta kee ndụmọdụ ị na-enye ụmụ nwanne gị dịka mpụ nụrapụ onye ọ na-ajide obi my father wụ nnukwu mmadụ etu nshi wee kwu Chukwu nyere a lot of blessing and o wekwenu blessing aha wee nye ụmụ ya nyekwana onye ọbụla nye ma ndị ọzọ ma ndị ọma ha onye ọwụ ọdụ na onwe ndị nweta m na-asị na ha enweta but no Chukwu ka o ji na-eme all those things ọ na-eme. Ekene na-ekene ndị niile bịara ebe a ịkasi n'obi. Ana m ekele onye ọbụla etu ha si wee bịa were obi ọma bịa
bịa ka eme ka ihe wee dị mma. Ana m ekele onye ọnụ. Daalụ. Kọwara anyị di gị onye nke rapụrụ ụwa kọwaa ụdị mmadụ ọ bụ. Ọ da-achọ nsogbu, ọ naghị achọ okwu na ụka, o weta ihe ọ na-eriso ya, ọ na-elekwa ụmụnne ya niile ọfụma. Ibi na ahịa ọ zụrụ o kpọkọrọ ụmụnne ya niile kpojuo n'ime bizinesi ya. Ebe ahụ o kpojuru ha n'ime bizinesi, omekata ha nwanne ya ọbụla gara bọị maka na ezinụlọ ha nnukwute ezinụlọ ma o kpokọrọ ha ncha niile wunye na bizinesi ha wee na-azụzi ahịa, na-azụ ụmụ nwanyị ma ihe niile n'ebe ahụ ma sista n'ebe ahụ ọnya zụrụ ya, ụmụazị niile n'ebe ahụ ọ bụ ya ha kara ha ịgụ akwụkwọ mana o mere ha agụ akwụkwọ. Kedu ekpere ị na-ekpe n'isi ha ndị nke bịa soro unu wee lụọ ụjọ ọnwụ? Ekpere m na-ekpe n'isi ha bụ mgbe ụkwụ ha jiri bịa ka ha ga-eji wee na ụkwụ ọbụla ama akpọ ha n'ụzọ, nsogbu ọbụla ama adị n'ezinụlọ ha, ndị niile ha meziri onye nke ha ga-emere ha ihe ọma. Ọ dị mmadụ alụ. Kedu ka obi dị gị taata nchịkọbara mmemme elimozu nna unu? Amanụmihe m ekwu, ana m ekene Chineke na anyị nwere ike menwuo ya nie ya maka na ọ bụghị nna ya akwa nwa na nwa ya akwa nna, mana onwe n'oge ihe anyị asị na ihe ọṅụ mana otu ọbụla dị n'ọkachukwu si wee chọọ ya. Ọ dị maka ka evi na-agwa ndị nke bịa soro wee lụọ ụjọ ọnwụ na unu? Ana m asị ka Chineke gbaa ha ume ka ha si wee bịa mgbe anyị nọ n'ụjụ na-akasi anyị obi. Amen. Daalụ. Ọ bụkwa nna m ajụọ kedu ka obi dị gị na anya bụ mmemme akwamozu bụ nke nchịkọbara taata n'isi nna unu? Mma asịkebe na obi dị m mma na ife obi ji dị m mma bụ na nna m kazuru akazụ wee fụọ wee nwụọ, and unu n'anya n'ụbọchị nke taata weda taata atọgbugo onye ọbụla, o gosi na nna m bụ ezigbo mmadụ. Etu a weda taata dị bụ etu omume ya dị mgbe ọ nọ n'ụwa, so na obi dị m mma mana abịakwazi alụ na obi dịkwazi m njọ n'ọnwụ nke ọnwụ ọbụla ma ya afụazikwa ya anya ọzọ n'ụwa. Nna m wee ezigbo mmadụ, unu amakwa afa nwanne ya nwoke kpọrọ ya nwanne mere nwanne tubere nwanne ya ugo. Ọ bụ o mepụrụ onye ọ dara ma nke ya adịrị na-echie, ọ na-eyuzu last card ya wee mere onye nọ na nsogbu ihe ma rapụ nke ọ zụrụ ọtụtụ mmadụ n'obodo anyị abụ Amaesi, ọbọdụ so na ezinụlọ Ezeliora ndị ọ bụrụ ọsọ na ụmụnna ewu mebigido o nyere many people aka. O nwere so many people ndị age grade ye nwere ego n'obodo abụnya akwụbara ha, ọ kwụbara many people. So n'obi dị m mma na ezigbo obi ndụ obiri n'ụwa ndị na obi na-atọkasịsị m na ama na ọ ga-anọ n'eluigwe witu Chineke ekere anyị. Amen. Ọ dị mma. Ndị kedu ife nwere ike ngwa ndị nke sigazi n'ebe dị iche iche wee bịa sonyere na mmemme akwamozu nke taata? Ife nwere ike ịgwa ndị mbịambịa bịara inyere anyị aka n'ụbọchị nke taata, inyere anyị aka wee nie nna anyị bụ n'ụkwụ ha ji bịa nke ha ga-eji wee na ga-aka ya mma, ọ ga-adịrị ha mma. Ife niile ha chọrọ bụ ife ọma n'ụwa ha ga-enweta ya n'afọ nna m ọ bụ ife ọma ma egbu na m, so na ife ọma ga-eso ndị niile bịara n'ụbọchị nke taata. Ife nna ya ọ ga-adịrị ha na mma n'aha Jizọs. Amen. Ekwe na ife na-agwa ndị nke bịara wee soro gị wee bere n'ọnwụ bụ nke gburu nna unu? Ana m asị ka Chineke bụrụ m ihe niile nọnyelụ ha wụnyelụkwana ha aka ka mgbe ha ya na ka ha na-anọ udo na-enweghị nsogbu ọbụla. Amen. Ka ekwe na ife nke ngwa ndị mmadụ bụ ndị nke si ebe dị iche iche wee bịa sonyelu n'iru uju? Ana m asị ha ndewo for ịbịa, ama ekene ha maka ịbịa bụ ka ọma niile ewepụta oge ịbịa nọnyere anyị because presence ha bụ ihe na-akacha anyị mkpa. Ghọtago, a sị onye ihe merụ na-eme ndị fụrụ ya n'anya gbanye okirikiri, ihe mere ya ada erutezi ya n'obi ọfụma. Ọ dị mma. Daalụ. Thank you so much. Ke ka obi dị gị n'ụbọchị nke taata? Na mbụ m abụ His Royal Highness Paul Ifeanyi Chukwuegbuachọ, obi nwanne na Amaesi. Ọmụ abụ Igwe Akalabọ nke ịbụa na Amaesi. Daalụ.
dịka ihe jụrụ well obi kwesịrị ịdị anyị mma maka na akwụkwọ nsọ sị ofu ugboro ka a ga-amụ mmadụ enwe aṅụrị na amụrụ mmadụ ọzọ ọbụzi mgbe mmadụ ga-alakwa ebe akwa ebechaghị akwa ihe ọzọ bụ ịkwa onye ahụ daa na-akwa mmadụ a ga na-eri oriri so ihe anyị nọ na taa bụ ịkwanyere nwanne anyị nwoke ugwu ikpeazụ wee sị ya jee nke ọma maka anyị ma dịka mgbe m kwuru okwu bifo anyị ma na ya nwa na onwe ya nọ ebe dị mma. Daalụ. Nna anyị daalụ. Ka ekpere pụrụ iche ị na-ekpere ezinụlọ a? Ekpere m na-ekpere ezinụlọ a bụ na onwe nsogbu dị onwekwe ezinụlọ ụlọ enweghị nsogbu mana ezinụlọ ụlọ a na-akpọ Ezeliora family Ezeliora family ana m ekwu ya na ekwubugo ya n'iru Chukwu na mmadụ. Ezeliora family bụ ịbata ha n'ama esisi na ị chọrọ ịhụ ndị be Ezeliora mara na ị na-achọ family dị mma mana ịma na ị nwere ihe na-eme n'ụwa ekwensu bịa ebe ahụ ọ ma na udo dị ka ọ na-eje ọgụ. Ndị bi ọfụma ọ naghị eje ọgụ ebe ahụ maka ọ mago na onwe ihe ndị ghasara aghasa ọ gaghị eje ọgụ ebe ahụ ọ ebe ọ ma na udo dị o jee ebe ahụ ka o mekie shọ na ọ skatara ebe niile mana n'ike nke Chineke ndị be Ezeliora remains the best family na Amaesia. Thank you. Kamgbe m ji mara nna anyị abụ Dennis Ezeliora ọ ha nwa bụ ndị anyị na-elegara anya na Amaesia obodo anyị bụ Amaesia dị n'Agụata. Anyị na-elegara ha mmepe niile nwere n'obodo anyị o so na onye ọ ga-akpa aha na o wetara mmepe n'ala Amaesia. Ụmụaka anyị niile n'ebe niile dị iche iche ma ndị nọ abroad o so dubugacha ha abroad. Anyị na-asị ka Chineke ji ike niile onye ihe dị mma chi n'aka ya were abịa ọ bụrụ na o nwere ihe na mmeso ọma Dennis n'ebe mmadụ nọ Chineke ya si etu aha nye ya mmeso ọma ọ dị ihe ọwụna nke ga-egbochi ya ịba n'ala eze Chineke. Anyị na-asị Chineke site n'obi ebere ya mee ka ya nabata nna anyị Dennis n'eluigwe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ndị be anyị ọsọ nọkwa n'ọdụ igwe nọ na mmapụ ya mere ebe a ka anyị na-atachukwa wee n'aja eze n'iwetara gị mmemme akwamozu nnukwu nna anyị bụ Chief Sir Dennis Ifeoma Ebunem Ezeliora n'isi njedebe. Echefukwana na ọ ka bụkwa n'ihe mmemme Anambra Social Diary nke na-abịara gị n'ụlọ mgbasa ozi ABS Channel 24 ya na 113 na Star Times gị. Anyị afụ n'izu ụka na-abịa abịa ka emesịanụ.